onye gbara afa ya n'ịga dị nsọ, gị onye na-achọ Chukwu n'ịga dị nsọ, onye chọrọ nzọpụta n'ịga dị nsọ, onye chọrọ nnapụta n'ịga dị nsọ, gị nwa Chineke n'ịga dị nsọ. Nsọ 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 ka Jehova bụ onye nsọ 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 ka Jehova dị, ebube eluigwe dị nsọ, mbara igwe nụrụ jidere edo, 24 elders na isi ala nye gị ha na-agụ nsọ nsọ ka ịdị nsọ dịrị ebube m. Ibu na-eme isi enu igoziwa akara aka m, inyewe ndị mmasị iwu ka ha kụrụ m n'aba aka. Ibu na-eme isi